isiokwu m n'ụbọchị taa bụ ndo sọrị na onye iro ya mpako. Dịka mmadụ ewu dịka onye Igbo ewu, ọ wụrụ na iche n'echiche ihe ndo na-ahịala gị dịka mmadụ olika mpako. Mpako bụ mmadụ iweli onwe ya elu karịa ebe Chineke dosere ya. Anyị ga-eweta ndo dịka ngwugwu ụgba ka anyị tọọ ndo ka anyị mara ihe dị ndo n'ime. Mana tupu anyị aga n'iru, ọ bụ na ịbụ onye ọma mbara Anambra, achọrọ m ime ka ị mara na iji mụ awụ onye obodo nke Chineke isi m ndo. Maka gịnị? Maka na ọ bụ ndị igwe ọcha na ndị ọma mbara buru ụzọ chọwa Chineke n'ala Igbo. Mgbe gboo ndị Igbo ma Chineke, anyị amata onye ọcha bidozie chọwa Chineke. Mana onye ọma mbara a mechiri ghọta onwe ya aka, mata Chineke na Chineke bi n'ime onwe ya, hapụzi ịchọ Chineke. Mana ọ chọghị inyere m aka ebe m si bịa. N'ala Igbo ebe m si bịa, olu okoro ọha anyị nwa n'ala Igbo wụ mba nabatara ịchọ Chineke ikpete mazụ n'ala Igbo. Abụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na ọmahịa n'obodo nke Chineke. Ekelere m ọha nweze, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ wa ndo. Maazị dibịa, ikwesị isi m ndo. Ọ wụ n'ụwa mere mebido chọwa Chineke, maka elere m unu na ụmụnne m na-agala achọ Chineke. Obi kụbara iji m isi m ndo ebe m si bịa. Ndo bụ ihe ahụ ọ na-eme ime ijọ mmadụ. Ejikwele maka ọ dịghịla aka, ejikwele maka ịwụ nke a, ejikwele maka na nwanne gị na-achị obodo ga-ahapụ isi onye imejọrọ si ya gbaghara. Ndị ofe nka anyị si ha arụ. Mgbe ọ bụla imejọrọ mmadụ, hapụ mpako, kpere na imejọrọ, ma si ndo ka a gbaghara gị ka ọ dịrị gị la mma, ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Igbo mma mmanụ wa.